to shoot a poetry video titled On NYỊ RỊ Ọ. So it is a poem for the remembrance of our story and our survival. After the war, we have been hit so hard by the war, and there has been a lot of effects from the war and transgenerational trauma still going on. So today, for every year, the past 3 years, every year I do a project for the remembrance, and today we are shooting another project titled On NYỊ RỊ Ọ. So look forward. Look forward. It's going to be very traditional, very cultural. What can I say, Mia? You are going to love it. You're going to Onwe buchehi anyị Igbo bụ ajụ giri na-ekwe enwe eze anụ a na-agba egbe ọ na-ata nri ide ukwu na-ekpe aja awụchi ndị iro. Ladies and gentlemen, we have come to bring to you the wonderful things concerning the Igbo culture. Onye ikenele bụ Chi Ọnọdụugo nke mbụ na-esoyela anyị n'ife anyị na-eme n'afọ na ịkwadoro omenala Igbo ka ọ na-aga n'iru. Maka ya bụ ife anyị na-etipụte ya bụ oke mmanwụ anyị na-achọ itipụte bụ maka ndị Igbo igosi na ịbụ onye ọnwụ chere aka ụla anyị na ị ga-afụ ka ya bụ ife si wee na-adị. Na-atụ ọkwa Igbo siri na ọ bụrụ na ọnwa egbu ije ji chụọ aja na-emecha n'oge puo mee ala anyị dị nsọ dị ebube